unu mewa kota na moderator na-edere ha na comment section ka ha na-eme ya biko. Good afternoon, sir. Achọba ebe mkpọtụ nọ. Number 1 rules. Number 2, achọba ọchị. Number 3, wela kamera ga ahụ ka ọ ghara ịnọ gị close n'ihu. Ọ dị too close. Wela aka ga-azụ otu a dewe kamera gị were ihu gị bịa wacha ihe a. Aka gị ọ dị short. On a telephone you use here. It's Redmi. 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 Clean screen, yeah. Okay. Where I clean here? I get what I can get clean here. Where's your map? What you use to get Redmi now? One kebera gidi na kwa ke chowa phone mpage na mmage na ga azụtaliri gị na erughị level aha akwa ya. Give me upgrade to another brand one. Aburo mo di mmadụ. Yes. Akwa na public compound ka ibi. Ebirom na public compound abịa mụ na ya dị adanne m. Okay. Adanne gị bi public compound abi? Ọ bụ public compound, all flats. Okay. Nne, ihe ọbụla anyị na-eme ebe a na-abalị ya akwụkwọ ịdị aware. I know. M ga n'iru mewe gị interview. Yes. Okay, dewe phone a na gị ele azụ ọfụma. Okay. Na Redmi gị ka ọ dị clear no anwụ onye hụ gị. Not like this. Yeah? Okay, wait. Can you say it like this? Nọrọ ebe window ahụ. Okay. Phone gị asị m na ahụ ya ọfụma. Ana m ahụ gị ọfụma. Phone gị ka ihe ọ dị mma ya wụ kamera da na ọ dị mma for interview ka. Onye ka. Okay, small phone. Gịnị wee ezigbo phone ị gụrụ ọfụma? Gịnị wee ezigbo phone ị gụrụ ọfụma? Ị bịara ebe m sọ wee ezigbo phone ị gụrụ ọfụma. Phone ị gụrụ 130 ga-esi m na-eji. Ị makwata kamera ya mega gị na gị ga-eburu. Ị dị afọ ole? I'm 27 years. Phone eme gị ga-eyi onye 35. Any uniform can get mega coat ka ọ bụrụ na ị mara mma. Ị masị na phone emele gị yele. Achọm da touch onye m gwara gị ya. The way phone na na gị last ọfụma. Ị tọ nọ. Man, I'm my phone in a small screen, like. Turn up. Echili ga-akwa red elu. Ichesa wotele ka eji alụdi. Lewe anya na-atọ ahụ ghere oghe. Lewe anya straight Chineke agbaghị ọkụ. Ya were phone gị. Lanya kwenwere ụtọ shimoro na ewetala ihu gị too close ebe a. Ewetala ihu gị close to the screen of your phone. Welalụ phone gị azụ ịma ka esi ejide phone. Ọ nọ azụ na ewere azụ. Nọrọ otu ahụ. Ihe omega anya ka efere mba m. Aha gị.
Afa m bụ Chinenye. Chinenye anya. Chinenye Ọnụọha. Ị dị afọ ole? Adị m 27 years. Ị gara ụlọ akwụkwọ mahadum? No, aga m. Ị mụọla nwa n'ụlọ? I have a son. Ọwụ Igbo ka ji jụọ gị, Chineke agbaghị ọkụ iji English agwaga m you have a son. Ọwụ onye ọcha ka ị tụrụ ime. Ọwụ onye ọcha ka ị tụrụ ime ike ji English agwa m I have a son. Achọ m data ọchị n'ọnụ Ewe m. Wela isi gị azụ. Mbra nga were English etigere my have a son. Ya dị ka ọwụ onye ọcha tịrị gị ime. Retired but not tired single mother. Nwa gị ọ dị afọ ole? Ọ dị 2 years and O tebedị aka enyụrụ ihe ọwụ. Ajụ ka nga jụrụ damis ihe a wetara akụrụ last 3 years. Ekuru hotel last 3 years, ya anyeghị nwa nwoke nọ 2 years na. Onye atụwara gị mele ihe mere na ọkwụ ụgwọ isi gị. Mba, Owero. Ele ihe mere na ọkwụ ụgwọ isi m mba enwerọ. Mụnwa achọrọ ma chọọ m. Eche ọhụ gị bịa wuo interview. Onye yiri gị ime gị bọghị okwu ya yi gị ime. Atachaghị gị mụọ nwa nwoke. Gị bịa gwa m na ị chọghị, ana ọ chọrọ ịlụ gị. O nwere reason now. O nwere reason. Aga m that reason mere na ị chọọ ebe after ị bọghịchara ụkwụ. Gwa m reason after ị bọghịrị ụkwụ mụọ dị. The reason is that, you know, when I like English kwuka here again. English kwuka here again. Get take la in again. But I got best from English. The reason is that elevision no here. Ano m aba now, mana in Abamba ask English. In Abamba ask English. In obodo ndị na-agba ọtọ alụ ọgụ gị bịa nga asụgara m bekee sụkwada bekee again. Ele ihe mere na-elo the guy. No, the guy dị toxic. Ọ dị toxic. Ọ na-eti nwaanyị onye mere alụ m. Spell that word you use na bibira nga besu English. Spell English ahụ ịsụrụ. Toxic ahụ spell ya. T-O-S-I-C. Define ya. Toxic bụ nwoke na-eti nwaanyị like nwoke na-eti nwaanyị ihe na mmadụ dị toxic. Ma say was one. Now with definition of his spell na. Mmanụ m ihe m ga-ekwu mana mmadụ ịdị toxic wụ ya na like ele ihe mere eji akụ gị ihe. Ele ihe mere eji pie gị aka. O wekwa bishop, but the thing of the matter ụdị mmadụ mụrụ nwa bụ ọ bụ onye wee ọ ga na-agwa gị oke imechi ọnụ ụkwanụ onye nwe ọ ga na-agwa gị oke ime ekwu all these things. So nke ahụ abụrụ anything omenala anọ. Just in English, ụmụ nwaanyị sụga n'internet motivational speakers ga-ekpo ọnụ pụta ngabi yuzu ya. The guy in the toxic. Define ya toxic na ga define ya. But ịsụọla ya ka grammar. Ịsụọla ya ka grammar. Ihe ji hapụ nwoke na na-akọ gị ihe. Ọ ya mere ekwe ka alụọ gị. Ebere gị ugwu.
Otele achapụrụ karịa. Ugbu a na nwa ahụ ị mụrụ ọ dị gaghị ga-eburu de nwa ka nwoke ọzọ ga-enweta ka ị ga-akpọrọ de nwa ga mitie. The one nọ with my family na beba. Ya m jụrụ gị ugbu a na nwa ahụ ị mụrụ ịhụta di ị ga-ebu ya gawa atụ nwoke ọzọ na-abịa ịkwụ ụgwọ isi gị ka ị ga-ahapụrụ ya mpa gị ka ọ wee ga-ahapụrụ ya mpa gị ka ị ga-ahapụrụ ya mpa dị mpe ya. Mba nkeji aga be di m. Ị ga-ebu nwa onye irejetịrị iji grama fọrọ igbo nga buru gawa na nke nwoke onye ọdọ. Ọ gị ka m jụwa onye amamihe ị ga-efu nwa ị mụrụ onye ọzọ isi na ịchọghị elu juto o mere gị 1 or 2 kuru nwa ahụ kwọrọ ya n'azụ gawa n'ụlọ nwoke ọdọ ga buru ibu nna onye ọzọ pega nwoke ọdọ ga-ebịa nga bịa akara m see ị chọrọ ịlụ di. Lee anya m agwa unu. O dependere gịnị? Listen to me, my friend. O dependere gịnị? Onye gịnị ya nọ ga-ebọgheri okwu. How many years ka gịnị akpaga ga-ebọgheri okwu ga-ebọgheri nwa? How many years ka gịnị akpara? Bishop ọkwa ihe niile ka m ga-abịa n'ukwu ebe a. Ọmụnwa ka ị bịara nga etinye ihe ihe niile ka ị ga-abịa ị bịara interview. Before gị si na ị na-achọ ịnọ wutu nwoke ọzọ, you think about your past, think about present, then amend your thinking. Ihe ọbụla ị jụrụ, you have to reject everything gbasara ihe related to gị na onye ahụ. Ga-ebi kpọrọ ya na ga-ebịa na a plan bụ onwe gị but ị chọrọ ka mee gị interview nwoke ọzọ bịa ga-ekuru nwa onye ọzọ gawa meet nwoke ahụ. Adọgụnwa rejected ya, not that the man rejected ya. Network ahụ gị alịa.